chukwu kele anyị n'enu ụwa nọ akwa echele m na asị na ọnwa Adam na Ifu mụrụ anyị niile nọ n'ụwa keluzi ife o ji wuru na onye ewu onye eni wuru onye eni ụmụ Igbo biko nọ na anyị wu ofu nwanne n'oke anyị wuo ofu afọ n'oke anyị ji echezia ka nwanne fụ nwanne ya n'anya maka na ịfụnanya na-ebute ọganilu mmadụ bịazie n'obodo ya ọ sị na nwoke ekewu onye na nwoke afọ wu onye na ya na ya ma nụkọ mana onye jezi obodo ndị Hausa yeje nụlụ ofu nwaanyị bata ya obodo ndị Yoruba ya nụlụ nwaanyị bata onye ahụ ị na-anụzi ọwụzi onye amaka m ife n'obodo yi ọwụkpọ ọmụ maka isi na ịmaka ife n'obodo yi ikwesịrị ịmakwa n'obodo ndị ọzọ ụmụ Igbo biko nọ n'anya iwe n'ofu nụnụnụnụ ofu Chukwu abịa mana ya kele anyị ofu ọfọ ya ka anyị ji dị enu ọchọkọchọ maka na onye Imo na onye Abịa Anambra Ebonyi Enugu ofu Chukwu abịa ma ya kele anyị niile wee gbanye ndị Igbo anyị were isi ọfọ anyị na-eje akpọghị m nwoke si n'afịa ahụ Olise wee gwazie anyị na ọ hazi onye Igbo Olise nwanna m iwuzi onye enweghị ajụjụ ka njụkwalụ maka na asị na London na-adụ ọkụ ọ sị na anaghị abụba maka na ihe atara anyị atịta nne yi takwuola anyị nke nna ya a na-eme n'unu ya ka ihe ji fụ ụmụnna anyị na Delta Rivers Steeti ọ na-azọ Obi nke si n'afịa uchi bụ ike ọ sị na ọ hazi onye Igbo ndị be anyị chi bụ ike ọwa afọ one ndị Obi ọwa afọ one ndị kọwe na achọ enyemaka n'aka ndị Fulani isikwa n'ike nwata atịta nne ya ịma nnụnụ a na-eme nụnụ Chukwu na-edu ụgbọelu na mma nkwulililili maka na Chukwu abịa menye
ekwunyego m ọnụ ka m kwuo maka na ekwu ọmụwa ma nụọ mana ọ dịkwa m mma na m kwuru eziokwu maka na ịgba nkịtị ife aka na-emebi mana ikwupi ya ntị na-abanụghị ya ka anyị jee kenezie nwa mụrụ ọfụma onye chukwu nna mesara anya wee ka ọfụma nọ wee were ọgwụ eze wee gbukwasị ya onye ka anyị na-ekwu maka ya His Royal Highness Igwe Mark Anthony Chinedu Okonkwo Eliba Abụọ of Igbo land Eze Diọra Mọtri of Alọ Igwe Alọ anyị ekene Igwe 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 anyị si chili gabanụ ọchịchị dị anyị mma maka na ọ bụ onye ọma ka Ifeọma na-abịalụ ezi odogwu n'oso biri n'ụọ His Royal Highness Igwe CIC Nwangwu ọgbata obie n'Ogidi ụgwa n'ide mmiri ike na-agbara izu anụ na-agba egbe ọnatani Chairman Castro International Limited ya na ezigbo ụlọala ya bụ Chief Mrs. Nkiruka Nwangwu Osodieme agbara na kwudi ya n'ilu eze ndị Igbo na Holland eze ndị Igbo n'Europe niile anyị na-ekenezie Chief Emeka Felix Igwegbe Pope of Amsterdam nwa Chinemeli n'Ugbo ọgaranya fụrụ anyị Pope nwa Chukwu telude nsọ ya nje kenezi ezi odogwu Chief Ifeanyi Chukwu Enem
Bigi ide afụ mgbagbu ọwa ide ndị Igbo niile na Amsterdam ọgaranya Fulanya oji moto eme ọgọ oji une eme ọgọ Lady Chinyere Maria Osuigwe Ada Diara Mma Director Macjack Toko Amsterdam Ada Igbo Nomanisa Fadilio High Chief Kerian Abu Abumba one of Obolo Ikeje Jemba Enugu State Ojeli Igbo Land Akumba ndị Igbo Akumba ndị Obolo onye ọma n'isogwabili Lady Sylvia Kuta Adido Fidemili Director Adido Toko Worldwide Adoke Gofoba Ezinne ndị Amsterdam Ezinne ndị Igbo niile na Amsterdam Achalugo nwanyị Ada ndị Igbo mmiri niile Adide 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 Amụlụ onye na-ego n'Ekwulọbịa onye ka na-ekwu maka ya Kevin Chimokoli Chairman Shimak Global Limited amụlụ onye na-ego n'elu ụwa mana amụlụ na-ego n'ụlọ nwanna m amụlụ onye na-ego amụlụ onye na-ego amụlụ onye na-ego Chief Chukwuemeka Ben Onyido Ọnọsoleze One n'Ogidi Director Alben Healthcare Ezeomogo of Igboland Ezeomego of Igbo niile Ọnọsoleze nna m Ọnọsoleze nke izizi n'Ogidi nwanne m n'isobili nunu Ọnọsoweleze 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 Chief Cletus Ọnwụzurike akwụ nwata n'Ogidi Chairman Managing Director Sedon Global Resources Limited akwụ nwata n'Ogidi Nwachukwu Telude Nsọ ọgaranya Fulanya Akwayawa Chairman Managing Director Sedon Global Resources Limited
Ọkaeze na Eindhoven, Holland. Ọra ka mmadụ niile onye ọma na Holland. Nwachukwu Delude nsọ nwasi oke etiti eje n'ide mmiri. Anyị na-ekelezi Dr. Okechukwu Obineke afụ nwa Echetanna onye ọma n'Ogidi. Nwachukwu gozila agozi oji moto eme ọgọ afụ nwa Echetanna nke izizi n'Ogidi. Nwa ọgbalụ ekenekwe onye ọma na nna nka ọ natala dike nwa na ama ọgbara. Onye ka ị na-ekuzi maka ya? Emeka onye agba nwata chi na-agbara akwụ na Amsterdam. Onye ọma na nna nka esi anyị chekwube ndeche o nwere na nka na Holland. Onye chekwu ka njelezi anyị Isofia ka nneje oyiho Chief Obinna Ugochukwu Chairman Isofia Progressive Union Holland. Ezi Ugochukwu tubelu onye ọma na Amsterdam. Nna m ya adịka echi maka na echi adịghị agwụ agwụ. Ugochukwu tubelu, Ugochukwu tubelu, Ugochukwu tubelu. Chief Obed Chika Ọbadobie n'Ugweli Chairman Ọka North and South Holland. Ọsịka ike na-eri ezi nwanne ya nwoke Juju nnukwu mmụọ tuoni ya Ọbadobie. Anyị ekenebezie Chief Anthony Okafor, President Igbo Union Holland. Ezi nwa si Ogidi eje nna m anyị ekenekwa oji nwayọ aga ejezie m Holland ebe anyị na-ejezi ka anyị jee zụtazi ezi odogwu. Isro ya Highness Eze Matthew Emeka Izani Eze ndị Igbo na Highland. Onye ọma na Highland nwa gbalụ ekenekwa Chief Anthony Okolo Obasi Nokia Vice President Igbo Union Holland. Patron Enugu Union Holland. Nokia nwasi Enugu eje. Chief Ike Ugwa Akarugo, one of Iswoji. Chairman Godike Western Link Company Limited. Akarugo, one of Iswoji. Onyoman Iswoji.
odogwu n'osobilio eze ndị Igbo na Turkey His Royal Highness Ọba Eselos eze ndị Igbo na Turkey nna m anyị ekenekwa ka njelozie n'ọmaleche ka anyị na-eche ụgbọme bụrụzie m jewe Malaysia ka anyị jee kenezi ezi odogwu His Royal Highness eze ndị Igbo na Malaysia Chifu Nwajiakụ onye ọma na Malaysia ka njelozienụ na Germany nwanne m ka nje zụtazi ezi odogwu n'osobilio His Royal Highness eze Agụiyi eze ndị Igbo na Germany Chief Vincent Ikemanene eze ama n'Ọkịja Chairman Managing Director Vin Holdings Nigeria Limited eze mama nna m n'isobilio Chief Arinzechukwu Ikediobi afọ nwa Jetanna Igbo Ukwu arịwa nke m aka mmeri nwa mgbali ifeọwụ tata ya na ezigbo nwanne ya nwoke wụ Nnamdi Ikediobi ND onye ọma n'Igbo Ukwu nna m ihe adịrịlị m ejeruo m France ka m na-eje n'ụnụ ka nje zụtazi ezi odogwu n'osobilio eze ndị Igbo na France Shepard Marcel Shingim CEO MCL Organic Best onye ọma na Amsterdam nna m ihe adị nwa dịrịga walụ na nwa Izoba mba bụ odogwu na-aka ọkwa onye ọma na Holland Nwachukwu talude nsọ Chukwuemeka Ọjị oke nwa n'Isukwu atọ mkpu narị atụ egwu onye ọma na Abia steeti isokwa n'ife a na-alụ nna m onye bụchi mmadụ abụchi Urudombuchi Ogunka onye ọma na Holland Nwachukwu telude nsọ
Eche Idei Chairman Ekulobia Development Union Netherlands Chukwuma Eze Kanaya Agwenwebe na Ekulobia Ofobia ya kanyi jese wanne mo kanyi wele no fobia we na ke no kanyi bido kwa kai bido na mbuo kanyi yali wali politics yene titi anyi chukwu na du bolo kanse jese nunu edu suwisi onyo manini afuo Keluzima koyina tuli Onyama Gaima Amsterdam Ojimote Mogo Umu Cardinal France ya wabaweke nesianununu Cardinal France International ekenele mo Wanne munu ya dele mo Igwesi eze wangu Osika ekenele ya Cardinal France International nke Holland Umu Cardinals Ndoju ne mogo Ojimote mogo Umu agiriga walo na nwa Chukwu telu denso